ga eluigwe o kwesịrị inwe nchegharị n'ime nwa agbọghọbịa nke onye na-anụ olu m ndụ gị nye ya Kraịst ka ndụ gị were leta ka ekwensị n'aka ohere ahụ ga-agwụ nwa okorobịa gị na-aga nwa agbọghọbịa gị na-aga hụ gị yiri trasis na-eyi ọwụ akụ mmụọ ka iyi agaje nwaanyị ekwesịrị iyi trasis ka ịgbapụo ntị gbapụ imi were nke anya kwajuo ihe ma m ịghọta iwu devil gị ga-echegharị lekwe faya chegharịa alaeze abịala nso ọrụ na agbọghọ a na-enye ọnụ encourage sọnụ chegharịa unu jụ Kraịst na-abịa mgbe ọ ga-abịa naanị ndị dị nsọ with the holy people onye ezi n'oshi gị were akwamiko biri ebe na ihe awụ ihe ọ ga-awụ gị ime ya gị taba wegota n'oge ikpeazụ gị tiga mbọ aka kagode ka aka ma mịwọta ọwụ njọ chagharịa kirikiri na n'olu John the Baptist ọ ihe mgbu gbanwee ndụ onye na-aja aja gị n'okwu Chineke na-aja aja echi ahụ Chineke hụ gị ya aja ọgụda anapụta gị ị kwesịrị gị n'olu Chukwu gị chenjie gị gbanwee ndụ maka na ọgwụgwọ oge abịala nso ọgwụgwọ oge abịala nso onye ọbụla na-eme aha ahụ gị hụ ihe ya bịa wuru ya ihe dị n'akwụkwọ nsọ so onye ọwụ ya nnukwu ya gwara gị charịa teta n'ụra. Thank you, come back.